bụ onye ka anyị na-ekwuzi maka ya n'ụwa? Ezinne, Mabel, Nwanyinzu, Philip, Okeke, nwanyị Amerịka, ya ka ọnwụ bịara kwuru wee nabazie mmụọ ọnụ. Ezinne eze Chimeremeze, iwefu na ife ọnwụ na-eme n'Uweri Kanu. Ezinne, anyị na-akwado ka anyị celebrate ya gị na ndụ nụ. Ka anyị meelu gị ife a na-akpọ life celebration, ife a na-akpọ rie na ndụ. Ife ọzọ anyị nụziri bụ na ọnwụ na-egbu ọra abịagogburu mama wee nabazie nnu. Eze Chimeremeze, Dr. Larry Philip Okeke, Obereagu na Austria nwa Egbuoma na sigi ga-alụba ọnwụ n'elu ụwa maka na ọnwụ adịghị eli ego. A sị na ọnwụ na-eli ego n'elu ụwa. Chimeremeze, anyị ma na izuru ka emenụ ya ka anyị ji asị gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwụ bụ ọba ifolo bụ onye anyị je tawa mkpa. Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ n'ụwa. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Ezinne Mabel na-abọfụ mmanụ. Ezinne Mabel Nwanyinzu, Obereagu na Austria nwa Egbuoma masị gị na ba mma na kịka dị mma ga-eli ozu gị nụọ. Ọnwụ bata ngaju oyi o, ọnwụ na-egbu ọra pawe anyị azụ n'elu ụwa nụọ. Ọnwụ na-egbu ọra n'ime gị anyị ife. Anyị melụ gịnị ọnwụ? Ọnwụ na-egbu ọra ka m na-ajụ gịnị ka anyị melụ ka ọnwụ ị bịagbula Ezinne Mabel wee nabazi. Ezinne anyị na-agbado ka anyị mee n'ife a na-akpọ life celebration, ka anyị celebrate mama na ndụ. Anyị na-agbado mmemme ka anyị mee life celebration. Ife ọzọ anyị nụziri na mama anabagonu. Dr. Larry Philip Okeke, Eze Chimeremeze nwanyị Egbuoma, Obereagu na sị gị ga-alụba ọnwụ maka gịnị? Na ọnwụ adịghị eli ego. Na sị na ọnwụ na-eli ego n'izuru ka eme. Ọnwụ na-eli ego Chimeremeze n'izuru ka eme. Na ọnwụ na-egbu ọra ọba ifolo bonye. Obiri dịka kanana n'ọbịa akwa ọnwụọ. Ife sọrọ ọnwụ dị n'ụwa n'ọbịa ka ọnwụ na-eme n'ụwa. Mmadụ chechaa ụmụ abịa kwasasịanụ. Ezinne Mabel naba mma. Ezinne akịka dị mma ga-eri gị Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Ọnwa bịawa ga anyị azụọ, ọnwa bịawa ga anyị azụọ. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu
ichie mbe mesi nye konwu bịara ugburu wee nabanụ ezi ada ndọpụ bramehi nye konwu bịara ugburu wee nabazie nuo n'ọnwụ mere anyị ncha n'ọnwụ mere anyị ncha nuo Ezinne si bendebe mbe mesi o wee mesie Nze Philip Okeke wee lụrụsi Ezinne ọ na di ya biri ọfụma ọ mụrụ ụmụ isii o mesizie papa wee nabazie ụmụ ya na-atọ mesịrị wee mụrụzie Sunday n'Ifeanyị na Chibụzọ ọ na-atọ mesịrị wee nabazie ụmụ ya wee fezi atọ Dr. Larry Philip Okeke eze Chimeremeze n'egwu omodogbuo ya na Mrs. Eunice Nwande alụọ na Mrs. Chinyere Obiasọgụ odokwasa panine na-ebi ọfụma panine na-ebi ọfụma Ezinne Mabel agada gbachiri ụzọ nwanyị ọma stainless woman anyị si gị na aba mma na akịka dị mma ga-enye ozugbo Chimeremeze odogwu eze Chimeremeze anyị si gị ga-alụba Chinyere Obiasọgụ ga-alụba ọnwụnwo odogwu asa ga-alụba ọnwụnwo Obereagu unu ga-alụba ọnwụnwo n'ezi mama gị na-alụ mmụọ Eunice Nwande alụ ga-alụba ọnwụnwo n'ezi mama gị na-alụ mmụọ kedu maka lọlọ Catherine Okeke Dimalu nwanyị ọma lọlọ eze Chimeremeze ga-alụba ọnwụ ọdụkọ na mba Ugosi mba nwanyị ọma ọdụkọ na mba Ugosi mba ga-alụba ọnwụ Ugosi mba ga-alụba n'Ezinne dị gị na-alụ mmụọ n'ọnwa apịawaga anyị azụọ ọnwa apịawaga anyị azụọ n'ụwa Ezinne Mabel Nwanyinzu anabago Dimalu Ezinne Chimeremeze anabago Dimalu Ezinne Chimeremeze anabago Ezinne Chimeremeze anabago ọnwa bịawa ganya zụọ ọnwa bịawa ganya zụọ Ezinne Mabel Nwanyinzu anabago Dimalu Ezinne Chimeremeze anabago Tajonu mbe mesi galụba ọnwụ Tajonu mbe mesi galụba ọnwụ n'enu ụwa adanne gị na-alụ mmụọ galụba ọnwụ n'ọnwa dị eli n'ego n'ọnwụ na-eli ego na eze Chimeremeze zuru keme ọnwụ na-eli ego n'ime na Chimeremeze zuru keme mmụọ n'ọnwa dị eli ego Mrs. Agnes Mgbadiga galụba ọnwụ Mrs. Rosalie Sigbe ga-alụba ọnwụ Prophet Godwin Mba ga-alụba ọnwụ na nwanne nna gị na-alụ mmụọ kedu maka Benatus Nwadialụ
nwa dị alụ ezi nwa ise ke galụbọnwụ n'ezi ọgọ gị na alụ mmụọ Chinedu Obiasọgụ galụba enyi ọha nze Chinedu galụbọnwụ enyi ọha nwanne m Amiti galụbọnwụ n'ọnwa dị elu Chinyere Obiasọgụ Odogwasa galụba Odogwasa Obereagu si Gidibọnwụ n'ụwa n'ọnwa dị elu n'ọnwụ na-eli ego n'eze Chimeremeze zuru keme ụmụnna bụ ihe galụbọnwụ ụmụnna bụ ihe niile galụba n'ọnwa dị elu ego ụmụ Ezike niile dị pe ọkwụ Bramehi galụba n'ọnwụ n'oke adụnụ na alụmụọ oke adụnụ adeburu egbu anabago na kịka dị mma ga-eli ozu ya eze Chimeremeze nwanne m galụba n'ọbụrụ ife ji ike eme n'elu ụwa ụmụ Ezike yutu ga-apụtasị nri ọ bụrụ ife ji ike eme Egbuoma yutu ga-apụta n'ụlọ ọ bụrụ ife ji ike eme Bramehi yutu niile nọ na onye ọbụla ga-eburu ọgụ bịa n'ụlọ ma n'elu ụwa anyị nọ n'ọnwụ bụ onye ori ọnwụ bịa ozuru ozugbo nje gbalaga akụ mgbịlịgba n'ọnwụ pịawara ya zuo n'igwe niile eje n'ụzụọ n'elu nwanyị nọ n'ọnwụ bụ ụgbọ ife ọbụla na-eku ume n'oji ọnwụ ụgbọ ife ọbụla na-eku ume n'oji ọnwụ ụgbọ n'omeji relụcha eziokwu nwanne ọ na akịkọ ji n'elu nwanyị bịaluo n'ọwelili elu nwanyị bịaluo ụwa bụ onye nọli ọna elu nwanyị nọnuo elu ụwa bafịa n'ọnwụ bụ ụgwọ onye chikpọrọku n'elu ụwa n'ọbịa gaza na onye zara oku chikpọlịa n'ịba maria Ezinne Mabel Nwanyinzu na ba Ezinne Mabel Nwanyinzu anyị na-asị gị na bama na kịka dị mma n'ụwa na ya ga-eli ozu bio eze Chimeremeze galụba ịkpọlụ m Obereagu na anyị ga-eselebreti mama ka anyị melụ mama ife a na-akpọ life celebration na anyị ga-emelụ mama ife a na-akpọ life celebration na anyị ga-emelụ mama rie na ndụ na ndị egwu dị iche iche na anyị ga-abịa tibe egwu agbaba oriri ndị mmadụ elibe nuo ife ọzọ anyị nụzili ibu na mama na-abago nnu iwefu na ọnwụ na-egbu ọra na ọnwụ bụ onye oru ọnwụ na-egbu ọra ibu onye oru yo ọnwụ pịa ozuru ozugbo nje gbala gaba eze Chimeremeze galụba maka gịnị na nwa ga-akpanne ụwa anyị bịalụ n'ọbọlele onye chikpọrọku n'ụwa n'ọbịa gaza nnụọ na onye zara oku chikpọlie n'ịba maria n'elu ụwa anyị nọ nnụọ n'ọnwụ ụgbọ eze Chimeremeze galụbọnwụ Chibelieze Okonkwo si gị dibe Ugwumba na Nnewi si gị galụbọnwụ n'ọnwa ndị eliego eze Chimeremeze Ambassador Reverend Dr. Maxwell Okeke ọ na-asị m gwa gị dibọnwụ n'ụwa Founder Egbuoma.By Association ezi nwanne gị ọ sị gị dibọnwụ n'ọnwa dị eliego kedu maka His Royal Highness Igwe Charles Ezudog Igwe Ọfịshida ọ na-asị m gwa gị
ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego nu. Kedu maka Chief Cletus Ibeto Omekanna ya of Nnewi, Chairman Ibeto Group of Companies, odogwu iji aba n'elu ụwa gị. Ọ na-asị mkpa gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eri ego nu, na asị na ọnwụ na-eri ego n'elu ụwa na fa ga-ebute ego nu. Kedu maka His Excellency A.G. Irone, former Deputy Governor of Imo State? Ọ na-asị gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego nu. Gezi maka Senator Rochas Okorocha, the former Governor of Imo State. Ọ na-asị gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eri ego nu, na asị na ọnwụ na-eri ego n'elu ụwa na fa ga-atụkọta ego nu. Kedu maka Chief Uche Nwosu Bumba, the former Chief of Staff n'Imo State? Ọ na-asị gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego nu. Kedu maka Chief Nnamani na Anambra State? Ọ na-asị gị ga-alụba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego nu. Eze Chimeremeze onye Egbuoma, ndị ọgọ gị na-asị gị dịba ọnwụ. Chief Ike Nwokorie ya na Chief Donatus Nwokorie na Chief Boni Nwokorie, ndị ọgọ gị pasị gị dịba ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego nu. Na asị na ọnwụ na-eli ego na fa ga-atụkọta ego nu. Ezi maka ezi oyi gị gị na ya na-eme ka nwanne, ezi oyi ka nwanne nnu n'ụmụ edem Nsụka. His Royal Majesty Igbo Okeke n'ụmụ edem Nsụka, eze ndị eze n'Enugu Steeti. Ezi oyi gị ya na-eme ka nwanne, ezi oyi gị welu dị ma alụ ka nne ya. Ọ na-asị gị dịba ọnwụ na asị na ọnwụ na-eli ego na ya ga-ebute ego nu. Kedu maka Ọnọnenyi 1 na Nsugbe, onye isi ndị People's Club? Ọ na-asị gị ga-alụba ọnwụ na ọnwa dị eli ego nu. Kedu maka eze Imo, His Royal Majesty Eze Dr. E.C. Okeke, CFR, Chairman of Imo State Council of Traditional Rulers. High Chief Saidi Chiedozie Osiapu Okenze Sigidibonwu, Petro People's Club na Ality na America. Ọzọ Igbo si gị ga-alụba osi n'Igbo bowu gidibonwu, ọ si gidibonwu na ọnwa dị eli ego nu. Na si na ọnwụ na-eli ego na fama n'izuru ka eme na ọnwụ na-eli ego n'elu ụwa na fa ga-atụkọta ego nu. Nwa bịawaga ya zuo, nwa bịawaga ya zuo n'ụwa. Ezinne Mabel Nwanyinzu anabago, Dimalu Ezinne Chimeremeze anabago. Nwanyị America nabago, nwanyị London anabago. Ezi agabu from
Dimalu Ezinne Chimere Meze anabago